m adabata unu n'ụbọchị taa na-asị biko ka unu were oche nọnyere anyị maka ọtụtụ ihe ka anyị jiri bịa n'ụbọchị taa bụkwa nke anyị ga-achọ ka anyị na unu kerie na ya. Ama m na unu ga-ajụ sị kedu ebe onye mụ na ya na-eji ewetara unu ihe mmemme a ya bụ nwa amadi Ikechukwu Edom. Ama m na unu ga-ajụ sị kedu ebe ọ gara. O nwere obere eze anyị tinyere ya, mgbe na-adịghị anya ọ ga-abata sorokwe m n'ihe emume a. Ndewo maka na ama m na iwere ego oche n'ụbọchị taa maka ihe emume a. Ihe nke mbụ njiri bịa wee bụrụ gịnị? Ndị niile nwetagasịrị mmeri n'egwu bọọlụ ndị a gbara n'izuụka gara aga, ọbụladị n'izuụka m ga-ebido kpọpụta ha n'otu n'otu gwa gị ka mba dị iche iche gbara bọọlụ n'izuụka gara aga nakwa ndị nke gbara n'izuụka ka ịhụ ka o siri gaa, mmeri ndị ha nwetara tupu ndị kwalifayịrị maka agba nke 16 ya bụ obodo mba 16 fọziri ugbu a. M ga-ebido n'otu n'otu kpọpụtara gị ndị niile obodo nwetara mmeri nakwa ka ha si nweta mmeri. Nke mbụ bụ ndị Morocco na Ivory Coast gbara bọọlụ n'izuụka gara aga. Ọtụtụ ndị ekweghị na Morocco ga-emeri mba Ivory Coast. Ọbụla m nwanne m n'ebe a ekweghị m na ọ ga-adị ụta. O iji gwa gị na gịnị egwuregwu bọọlụ ihe ọbụla nwere ike ime until ị ga-anụ nwee ị mara na bọọlụ emene gịnị agwụna ma bọọlụ agwụbe biko ọtụtụ ihe ka nwekwara ike ime ọbụla n'otu nkeji. Morocco ji otu ọkpụ goolu merie ndị Ivory Coast zi ha na ihe nwoke jiri karịa ibe ya. Ọbụla mba South Africa na Namibia, South Africa ji otu ọkpụ goolu dula ndị Namibia ụlọ. Tunisia na onwe ha na Mali nyere onwe ha otu ọkpụ goolu. Abịa na Group A bụkwa nke a gbara na Sọnde izuụka, mba na-ehostu Nations Cup bụ mba Egypt ji ọkpụ goolu 2 merie mba Uganda. N'ebe DR Congo ji ọkpụ goolu 4 merie ndị Zimbabwe. Ọbụla naanị nke a, mba Guinea ji ọkpụ goolu 2 merie ndị Burundi, gosi ha ihe nwoke ji kara ibe ya. Nke a na-ewutecha maka na enwere ka ọ dị, o metụtara anyị, o metụtara gị, o metụtakwara mụ onwe m. Maka na gịnị? Maka ndị Super Eagles ala anyị. Ndị mba Madagascar ji ọkpụ goolu 2 a na-asataghị ọbụla otu, gosi ndị Super Eagles ihe ha jiri bụrụ ndị Madagascar. Chetakwa na nke a bụ Madagascar nke mbụ ịbịa African Cup of Nations. Kemgbe 1957 Madagascar abịabele ihe ọbụla gbasara amamaka a na-anụ aha ya na mba Afrịka, ọ fọdụzie na mba ụwa. Mana ụbọchị Sọnde ha gosiri ndị Super Eagles ala anyị na mgbe ụfọ ọ bụrụ aha kama ọ bụ gịnị ihe ị ga-eme n'ọgba egwu. So ha ji ọkpụ goolu 2 merie ndị Super Eagles ala anyị. Ọ bụrụ naanị nke ndị Mauritania na ndị Angola gbara 0-0, enweghị onye nyere ibe ya goolu. Otu akwa ka ọ dị ndị Ghana na ndị Cameroon. Machi ha tara n'akpụ maka niile ndị Cameroon jọrọ sị ọkwa ebe a taa anyị ga-anwụ n'elu ya. Ndị Ghana na onwe ha sị mba ọkwa ebe a taa AFCON 2019 anyị ga-ahụ isi ya. Enwe onye n'ime ha nyere onwe ha goolu. Mba Benin na Guinea Bissau gbara gịnị 0-0, enweghị onye nyere ibe ya ọkpụ goolu ọbụla. Ịbịakwa na nke agbara na Monde, ndị Kenya na ndị Senegal ji ọkpụ goolu 3 bụkwa nke Kenya na-asataghị otu were gosi Kenya ihe ha jiri bụrụ Senegal. Ọbụla naanị nke Tanzania na Algeria gbakwara bụkwa ebe Algeria meriri ji ọkpụ goolu 3 merie ndị Tanzania. Unu le anya ihe ndị a niile kpọtasịrị unu ebe a akpọgo m ya n'ọnụ, mana anyị chọrọ ịga obere ezumike anyị ga-aga ugbu a. Anyị ga-ewetara unu ka unu ụfọdụ goolu ndị ha nyegasịrị, ndị a niile mkpọpụtara ụfọdụ goolu ndị ha nyegasịrị ka unu ka o siri gaa. Mgbe ụfọdụ ọkwa na-ahụ n'anya ekere. Aṅụkwala ebe ọbụla ị na-aga, anyị na-abịaghachi.